Ogoya manege muntu kedu ka imere kedu ka ekesa anya kedu kwanu ka mbazu si egwu ji tata bọcha na amụrụ ya anya abani anyị na-aga ga bute ụfọdụ ihe ndị anyị bute ho ihe dịka ite osi ite efere na ihe ndị ọzọ enwebe na-abịa kwụ ọgwụ ebute ya ebe ahụ ka anyị na-aga ugbu a ka anyị ga bute ya taa ka ga amụrụ ya anya abani echi ka aga akwakwazi ya nke ha gafee maka na ka m zukwu ike na otego nkwariba Kanzoiki onye nwere ozu dị ọrịa na ọdịrọ mfe inwe n'ozi ga-akwa ya obi agaghị eru gị na chacha anọrọ m ka ndị mozi na akụkụ m obi nasi ezi nwangisi kadala mba n'ozi anyị otu aka gbagburu ndị gburu m ụzọ ma meri gesoro ha wela anọrọ m ka ndị mozi na akụkụ m obi nasi ezi nwangisi kadala mba n'ọlụ anyị otu aka gbagburu ndị Sexy,